Ọ bụrụ na m gere onwe m ntị, akaghị m ịnọ n'ọnọdụ m nọ na ya tata. Anụrụ m di, mana nwoke m na-anụbe popular man, like ịmagolo okolobịa pụta na streeti enwe ezigbo mma, nwaanyị ọbụla na-agha inine ghọta na ka amala onye ọ ga-adapalụ. So ewee megide wee dabalụ m wee nụba m. Ndị mmadụ fọmụfa na-asị m congratulations. Ịmagolo people were jealous of me because of the type of husband m nwere. Ọ sị bụ nna ọkwana ya, ịmagolo ya na ya na-abọ bili. Ya wee mụọla ya ụmụ na-abọ ka a mụsala nke izizi nwoke kwụrụ ọtọ gbanwee. Ọ sị m nne na ya mara na nwoke bụ ọmala mma n'ugbene. Ịghọtago? Ọ sị m this guy ekobe ya ife ebe a na mgbe o ji akụ ya ihe bụ n'abalị. Ya mee ihe kịta ọgba nkịtị. Abalị luo na ọ ga na-akụ ya. Ọ sị m na nke kasị njọ bụ na ya chọọ ịgba ọsọ, o si etu tụọla ya n'isi, dọchighe ya azụ with attachment. Ya kụọ azụ n'ala wee ligolo wee gbubie. O gbusie nye before chi ga-ejifo na ya ife niile ọ kụrụ ya danasigo. Ịmago na ọsọ ndị bụzi akpa bụ ndị ga-anọ. Ọ sị m ihe na-eme na ya mara ọnụ ya ga-echekwa ndị be ha. Maka na nwanne ya nwoke nke tọrọ ya direct bụ ezigbote onye ala. Ọ sị m ọkwana ya, ya wee gbakwa nkịtị. Kwa abalị nwoke a na-akụ ya, ya na-edi. Tikwuolu ịgbagolo ndị mmadụ na-enweli ọṅụ na ya nụtara ọmarịcha nwoke a na-azọ azọ. Ịmagolo nwoke ụmụ nwaanyị niile na-etile akwụkwọ bifo ya wee winie o wee nụbịa like people na-afụta ya asa onye dị lucky. Ọ sị m nna ọkwana ya, ya na-edi ihe a maka na enwere ọnụ ya ga-ejekọrọ ndị mmadụ. Ọ sị m mana ebe fabi na o nwee stọọdụ n'iru ebe afọ ndị mmadụ na-abịa aṅụ mmanya na ya na mgbede. And na fa niile gbasi die fa niile maka na die bụ onye na-ekwute okwu na-amata njakịrị. People love him. Dute elu o si ekwu okwu ọ na-akpa ndị mmadụ amụ. Mana ndị mmadụ amara ife ọ bụ inside. Ọ sị m nne, nwoke na-eme ihe a ya na-edi. Until one day, okwu wee sekwelefa ka o si eselefa. Si m wee kụ ya. Na bọsị afọ na chi na-achị iji mana chi ejibe. Na ya mara ife melụ na o jere cheka chi jiri wee kụpụ ya ife na ọchukwu ọzụzọ. Andị bọsị afọ na ife anyị bụ sọsọ nwa obele pant. Andị na ọ na-etinye ife na ọ na-akụ ya ọkpọ ma n'iru na ọ mara dị na nwaanyị ka ya bụ. O wee luo that day, o wee kụ ya. Ya achọ ka ya pụọ dụ ya na ntutu dọchighe ya azụ kụ ya. Nyekwa itekwe nke ịbụ ọchọ ka ya pụọ dọ onye ọ dọtara ya. Ya wee si azụ nọ wee gbapụ. Na bọsị afọ in fact na ya gba ọtọ. Nọọsụ pantị ka ya yi wee gbala ọtọ wee gbafuga n'ilo ebe ndị mmadụ na-aṅụ mmanya. Ndị mmadụ wee fụ ya wee kụja. Onye ọbụla si etu ubolo anya n'aka. Si ọkwa nwunye onye bi ha bikos na ọkpọ kụrụ ya n'ọnụ na ọbala sie n'ọnụ na-apụta na-emetụ n'akwa ya. Ndị mmadụ wee tie ụmụnne nwaanyị chịta ọgọdụ ga-enye. Ya wee nọlụ na shop afọ. Andị na chọrọ ya na-apụtazi n'anya fụ na ndị mmadụ ejugo na that shop wee gbachigha azụ. Ndị mmadụ wee na-eti wee na-agba n'aka si na fachekwe na perfect marriage. Maka na etu di esi emebe ọ nọlụ na-aṅụ mmanya ebe afọ ya gata ọ na-etu ya afa achala ugo nwunye onye dị ụta nwunye onye dị ụta. Ịmagolo people ha na-imagine ụdị love ọ na-esho onye fa mara na nwoke a bụ Ọ sị bụ nna ọkwana ya, ọ sị m ya wee nọrọ ebe afọ wee mepe ọnụ wee kọba n'ezorozi. Ndị mmadụ wee na-eti wee si anya na aka ojekwa ndị befa. Ọ sị m ya wee jesie wee bata si o wee si ya na ha ga-ebido kafa chọba ụlọ ka ha kwapụ ebe a ebe ọ bụ na obido gị kwasịrị wete ndị ya na fa na-aṅụkọ mmanya duto na the next day ndị mmadụ na-avụ ma ndị na-ekene fada ekenezie ma ndị na-agwa ya okwu. Ịmagolo na ụmụ nwoke bi ebe afọ dị disciplined. There are many of them na-asị na fada disappointed in him. Na o nwere ọ bịala ịṅụ mmanya nwoke na-atọbilie pụọ na fekwere ṅụ mmanya with him. Ebe afọ ka ọ nọ wee sị na a ga-akwapụzi ya attitude people na-enyezie maka people na-afụti ya like the best man nọ na street afọ before ihe a wee mee. Ọ sị m di ebula ọtọ si n'ike taa arụ. O wee chọba ụlọ
na ya mara na unu inyere o jesie bọsị afọ batasịa enyi achọtago nọ next month ka fa kwapụ ya kwesịa na ya da akwapụ na ya da anụzi na ife ị na-achọzi bụ ịkwapụzịa ịlụzi ebe afọ ka igbuwekwezie ma ebe a marọ gị ifesa gị ka imebe isaida na anyị bi ebe ma ọ na ya ma nkwapụ di esi anyị a ga-akwapụ ya si anyị anụsigo chekwe na egwuregwu jebe ọlụ na-eji nwayọọ paakị ya ngwongwo ya na be nne ya o jesie nata ọkpụ na ọfụrụ ya ọgba nkịtị na ọgbala nkịtị for 2 weeks before wee chọrọ ya wee bịa ọsịma o wee chọrọ ya wee bịa wee bata ozugbo o mepere ọnụ ụzọ bụ na ụmụnne ya nwoke na-abụ nọ n'iru ọnụ ụzọ nke diọkpala na nke osote nke diọkpala wee ka na-ekwu iwe na nke diọkpala abụrụ onye na-enye nsogbu nọ nke tọrọ ya bụ ezigbote onye ala ka ọ fụrụ ya rọsh anya kụọ onye ọrụ ọkụrụ ya ife nke diọkpala jidezie nye na di ya bọrọkwa di gba nkịtị ịghọtago so mami ya wee si n'ụlọ pụta papi ya si n'ụlọ pụta fancha wee ligodie mami ya wee baa wee weta osisi wee kee okirikiri na ala wee si ya na ya dịle gị nwa ya ka gị na ya na-abọ bili na ịdịrị gị nwa ya ka ị na-akụ ya dugaduga na ya yọrọ gị zụọrọ ya nwa ya iwe na-akụgbu nwaanyị ya mụrụ wee si ya na sekụla ọnya ka kịta na ya mụtala okolobịa na ya chọrọ ka gị na diọkpara ya nụọ ọgụ maka na ọ ga-egbu gị nọ nke tọlụ nwunye gị ka gị na ya ga-anụ ọgụ na sekụla a na-akịta kụọlụ m nwa a ife nke iwu okoko otiọkpọ kụọlụ m nwa m udugaduga ọsị nke diọkpala eyisisi akwa azụbụ ọ bụrụ nke diọkpala ka ọ dụrụ isisi akwa lụọ trọza si ngwa ya bata na sekụ Chinekele ka a kụọ ya dugaduga ozugbo ọ bụkọta ma ọ bụsị ha bikoro chekwara ka mbe post a the boy na-amacha a na-eji this boy osi na nke afọ bụ ezigbote onye ọgụ osi anya ya kwụsịsịgo eze niile dogo n'ọnụ bifo dịbụ na amalụ ozugbo papi ya na-eji mami ya maka na ka mami ya ka o yi na mami ya na-anụta ọgụ mami ya jede akwụ ya kasị ya baa na okirikiri ka ije kọrọ m nwa m ihe anụ ọfịa bịara ịnugbo ọsọbụ na di ya ihe di ya medebe iwu na ọ na-ayọsọ biko ihe niile a na-agụ ya ọ na-ayọsọ biko wee yọgide biko wee yọsịa ọsị ma ọkwana ya wee papi ya wee sị anya na banya kpọrọ ndị befe bịa wee na-abọsị afọ wee mesie wee kpọrọ ndị befe wee bịa